Imo, the most outspoken legislator, member representing the Dato North and South Federal Constituency, Right Honorable Barrister Ikamueno Virginia. ABJ, here is the incoming governor. Have you collaborated with him? I'm where now. Here is the incoming governor of Anambra State. The first Nnewi to govern Anambra State, look at him. The first Nnewi man to govern Anambra State, look at him here. No, Immediate post MD CEO, National Inland Waterways Authority. You can't go to Chile. You can't go. You can't go. National Inland Waterways Authority boss. The is here. Thank you, Virginia. Right before the table is the first Nnewi indigene to govern Anambra State. Ifeanyi Ubah would have been the first Nnewi indigene to govern Anambra, but death has defiled it. Here is the next Nnewi indigene to govern Anambra State. The first. Chief Doctor George Moghalu, Ohamadike Ndigbo niile, immediate past MD CEO, National Inland Waterways Authority. In fact, take notes. Your father was a very good friend to him. He was so close. He was so close with your father. Your father was so close. Look at the first Nnewi indigenous governor of Anambra State. Let them go and rest. Ohamadike Dalo. Ohamadike. God bless. Ohamadike. You may want to proceed to some other committed appointments. Ohamako Ohama. I know number 10. Edan Diplomat CYC Ezimoha. The Wisdom Commanders. All the roof, all the Wisdom roofing ties here. These are the people that did it for that day. The Wisdom Commander, all these roofing ties done here. These are the people that did it. The Karasebi, Dalo, Eda CYC Ezimoha, welcome you. CYC Ezimoha and the Ezimoha. Otaba, you're going to 10 billion eba, bigo. Yeah? You're going to 10 billion eba. Dalo, dalo. That mistake. We are basking on the euphoria that all the timbers are Ambassador Dr. Sir Emodi Chukwu. Ladies and gentlemen, in a moment we're going to have before the table of the members of the Classic Friends Club International, under the auspices of His Excellency Eze. These are the people that matters. Zest. You could see Zest in the building. You could see Sir Ike Okonkwo, Okosisi of Kalari Emporium. You could say His Excellency Ambassador Dr. Sir Emodi Chukwu Okosisi. You could say Babandoni Hiala, Chief Okezie Dadin. You could see Chief Chimuna Nyonya Jowa, Madageja Garichon, Zest, Madagariakale. You could see Chief Hilary Izundo Nachukwu, Izundo, Madademe, Chairman Laris Group of Companies, Miller Holdings. These are the members of the Classic Friends Club worldwide. Margot is our president. He is stepping in for him. Classic Circle of Friends, Majesty Igwe Ọzazunye, Ifeanyi Ubah Junior, and then the Ubah family, ndị ụmụnna Ubah, ndị nọ n'ime ụlọ ebe a bụ ndị Classic Circle of Friends, all global, ka anyị nwa bụ investors. So late Senator Dr. Patrick Ifeanyi Ubah bụ our one of our patron, one of our pillar. So na ọnwụ ya wutere iri nne, about 50-60% of members nọ outside, but they were representative here, and most of ndị members go overseas bata because of this burial. So anyị bịara ka anyị kwanyere ya ugwu today a na-adọnye ya n'ala. So biko, so far, nke anọ bụ ọbụla efi anyị ji wee bịa for today. Then other gift anyị nwelụ, ndị Classic Circle of Friends nwelụ for the family of Ifeanyi Ubah Junior and the mom, anyị na-eje ifo your mom as well. So biko, anyị na-ekene unu niile, na-asụ njisi ike na Chineke ga-agba unu ume. So anyị niile bụ ndị na-ebe a bụ ndị otu Classic Circle of Friends na-asị unu tụ site n'obi unu ka mkpụrụ obi Ifeanyi Ubah na mkpụrụ obi ndị na-ekwe gara aga Chineke nke Chukwu azụrụ ike ya ndokwa, ka mkpụrụ obi azụrụ ike ya ndokwa. Amen. Ajọ ọfịa la ndị ya. N'afa ndị bụ Ụba nakwa igwe nọ na tebụl, igwe na-agbara ndị mmadụ odibo, anyị na-asọ n'ụdị emenụ ya na-ekpere igwe ekpere ọ ga-eru 300 years. Igwe na-eme oke osisi mila, oke osisi mila Lawrence International. Anyị na-anabata Chief Stan Egwu Group Chairman, Anambra Rice, Stan West Industries. Ọ bụ egwu ajọ ọfịa abịa wee nọ n'iri ka ndị asụsụ ahụ dịkwa unu ajọ ọfịa na mmanwụ ọzọ na-agba. Ụtaba. A ga-enwe onye njide nsi chọọ ego. O nwere ndị onye siri ibe ozi ebe a. Ọ sịrị ụtaba na osi weta bilion ọsịsọ. Chief Akara Egwu Ọnwụ o ji ajọ ọfịa abịa, Anambra Rice. Anyị na-afụ mbata His Royal Highness Igwe Ofodike Ezeoke, Igwe Ofọmichi. O ji ajọ ọfịa abịa. Onye gboo si na ajọ ya enye anyị orie n'ọnụ ya maka ndị mmadụ bụ ụmụ dibịa. Mma akwatụkọta mere ya. Igwe Ofodike Ezeoke, Enwe ume ego. Chief Akara Egwu Ọnwụ, Anambra Rice, iru adịrị ya mma maka ọga nwụrụ. Ya dị lọsọ nwere ife a ga-eme, you lost your friends. Mega, mega, mega! The biggest masquerade of Igbo race. Known as Oyibo, Chief Angus Ifeanyi Ifeanyi Kamba. Mmanwụ Nnewi dị Kamba. Chief Ekpere Anambra Rice. Onye na-asị no voice a? Ọ nụ na anụ voice mmadụ dị elu, yes. Voice ọ dị on, yes. Somebody dị elu, yes. Anyị nwee voice ebe a. Anyị nwee voice here. Anyị na-afụ Ambassador Dr. Uchenna Ifejiọfọ. Okay, yes. Very before the camera is the chairman of the King of Industries Limited, the producers of very, very Lagos, African Sugar Specialist. Ikenna, Ikenna. Ah. Nwade. Ebe ebe Ajọfịa nọ n'ebe a. Ịma ihe na FM na-ada confusion. Okay, Chuma Koloto Ike Wilson. Anyanwụ, anyanwụ, anyanwụ. Ife Nnewi dị Tamba, Ajọfịa, nọmba 1 n'ụwa niile. Anyanwụ. Anyanwụ Igbo. Ọmọdé. Ndọkọ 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 agụ niile eyi egwu. Agụ niile eyi egwu. CEO Nwagọta Afia Motors Limited and the Nwagọta Afia Properties and Home. Anyị fụrụ ozi unu. Omeka Chinovin Onyeka. Ndọkọ ndọkọ ịkakwụla aka. Klọb a ma izu ndụ mmadụ na-eme ha. Ma oke osisi. Ma oke osisi ha nọchara wee wụrụ ndọkọ ndọkọ wunye afọ iwelu klọb a. Ịpụtakwa iche na agụ na ewu ọgbọ. Ahụ Felix Ndukwe. Ichara gona nwa aka roommate. God bless you. Precious, Club ndị nnukwu ekwe ndị nnukwu ekwe nọ na ndị nnukwu akpụkpụ. Very cute looking ladies. That's where your tights. Yeah, onye nwere ego. Papa Gabo, chairman mmiri do mmiri ọṅụ. Ọmọdé. Chere, chere, na na tebụl. Chere. Ewu, ka ọ bụrụ na ibu unu, chere nụ. Ajọ na-agụ egwu sisi ebe a. Oh, that man with CD, I want to give him something. Don't you know the man with CD? Let the man with CD. Oh, yeah, get you back. Oh, yeah. Oh, yeah, tell him yes. Oh, yeah, go see video. Tell him yes. The old man that sells CD, please call him. I have something for him. Let the old man. Call him the old man. Onye afụrụ ya ebe a. Onye. Onye. Let the old man. Let the old man. Okay, Onya. Onya. Confirm one Onya, confirm one Onya, oh. Ọdachi ego na atụkọ nwere ife ọma chọrọ imerụ ka mma nọ ngụgụ onye asị mụ pụọ. Onye a. Love ịfụnanya onye a. Okay, mba. Uche Zion say yes. Love ịfụnanya onye a. Oge ọ sịrị yes. Okay. David chọrọ imeri ya. David chọrọ imeri ya. I need his account number. Well, account number. Ngwa. Ngwa account number. 32 32 04. Chalo. 32 04 04 88 88 76 76 33 33 32 04 88 76 33. Ke bank yo? First Bank. First Bank ERC. Kelafa. Gilbert Okafor. Gilbert Okafor. Okay. Ifunanya, maybe you go my account number here, so I was saying, network I show you backlog now. Love if now you forget the account number. Confirm money forget you can wear for can wear maybe we bend them. 4. If na I confirm one if you got the account number, o ka m wee mee gawakwa n'iru. Love Ifunanya. Confirm one if you got the account number, o ka m wee gawa n'iru. Oge onye asị you have finished. Ngwa ọ na ịnweta ozi gwazie m anọ m ebe a. Oh yeah. I believe that is a very good tip. All we can do is continue to ensure that those who live behind will continue to have those income Abịa ka ntị onwere obere oge ọya. May and be our father and our leader, Chief Senator Dr. Ifeanyi Ubah Zuike na ndokwa n'aha Jesus Christ onyenwe anyị. So I demand transfer 10 million naira to support. Hey. Thank you. Ugochi nyere daalụ onye emelụ mmanụ emere ya pụtakwa public admit na emere ya ebe ọ bụ na ịma na emelụ and appreciate onye melụ. Ana m ekpere ya ekpere tata, ana m aga ọlụ ya ọfọ ị aga places onwe ya anọchiri ya ụzọ ife ọ bụla ị chọrọ ị ya enweta ya. You are not man, but because you are an honest man, okay. God will always God take you to a better height, and God will make you a conqueror in Jesus' name. God bless you. Dalo. Thank you, Igwe, for having poured your royal blessing to Ikenga Imo Nine, Right Honorable Barrister Ikeagwuonu Ugochinyere, one of the youngest legislators across the sub-Saharan Africa. He testified the goodness of late Ebubechukwu to him, and henceforth be rest assured that testimonies of goodies shall always abound for you. Owere Mbaso boys, Adam loyal. Etu Chukwu ga-esi mere gị eme eme expect ka anyị tinye aka. Ka anyị tinye aka. A na-emecha ayọ ha ayọ. Ikenga gburugburu. Isi isi na-abụ n'ọnụ mmadụ ka ibe ya. 10 million naira. Ese na agụ na ife ayọ. Na agụ na ife ayọ ba ahụ mate. Ọ ndụ mechara ife. Ọ bụ n'iru ọbọdọ nnọọ. Madam Oge Obi nnọọ. Mmejima. Ike ọrọ nnọọ, Makasị nnọọ. J.D. Onyeka nnọọ. Daalụ. Daalụ. Ebe ka ada nna ụlọ ụlọ na-akpọ mama ụlọ. Ike ọrọ. Nwaanyị gị wa chọrọ ịka nka isoro ya ọfụma gị. Nwaanyị gị wa chọrọ ịka nka ị na-akpọ nne gị. Ada nne gị ọkwa ya. Ọ bụ ime obodo n'ụlọ Nkechi Onyeka. Igwe jere adị mba malụ. Ndị ochie zuru a na-amagharị na nwere onye abịa bịa nwe onye kpọrọ ya nụ. Ụgbọrọ ebe m nọrọ onwe m mmadụ bịa were Igwe ndị ọjọọ ụtọ. Ọnya wụ Ha were ebe. onyeisi ọ dịkwa Bụrụ problem niile so mma. Her Excellency Ike Obiora, take that. Eugene Anachebe. I salute Ya you. replace na Denka. Denka service. Doesn't mean you're gonna be here. I can assist in arranging the seats here. Eh? I don't want you to be suffering under the sun. Thank you, man. The BPM boss, January 1st. My question, okay? Police is over here, Police is on police station. Nigeria. Hey, Obon. I didn't like that. Maazị Ifeanyi Ụba Junior na ga-abịaru na ụmụnne ya na mgbodo echesa eme ya. Ụmụnna ụnụ enwere iwe dị ụnụ, ụmụnna bụ ike. Ụnụ mana ụka nwatakịrị, ee? A ghara eme ya mgbaziri. Ọ bụ eziokwu? Ọ bụ eziokwu? N'oge biko, ụnụ nwere aka ndị ichie, ụnụ nwere aka ebe debe. Leki, nwafọ Orizu. Ọ bụrụ na Ifeanyi Ụba dara ahụ, asị ka mmalite ya esizo. May we so rest in peace. Ebuka Ọnụnkwọ sa Emeka Ọfọ kele onye ha wepụ ife a ọ sịrị ndị Igbo sụọ ka ọzọ bekee ọ ga-ahịa ili ejidala. Honorable Jesu Okeke, ebe dike na ọbụ ụlọ. Former chairman Nnewi North, December 27, 28, a shift to 28. Papa John Paul. December 28, jee gị kpọpụta nwanne m nwoke bụọ. Jee kpọpụta ya na ọ mmadụ ya gbaziri ya. Ọ gbabeghị nna ya mbụ, so ya ama ya. Man of God. Kpọpụta dị ọbara Sinetọ Ụba ka anyị nabata ndị akwamozu bikoro. Efi nne ya dị ndụ bụ nwa efi, nke nne ya dịrọ ndụ abụọ ọzọ nwa efi. Ebe ahụ dewere were okenye. Chief na-enekwa izu. Mee ka ọ dị mma Nnewi. Ọgaranya, ana m anụ olu gị. Ee, na-afọ atịkọ gị. Ọkwa anyị chọrọ n'ofu group. Ị na-enwe ahụ na Ifeanyi Ụba nwụrụ ya epu ome. Ọkwara onye na-akọ ya na ojebe. Ọnwụ nwe oke ya debere edebe fụ onye ọbụla chiọma mmadụ chem. Onye na-asị na death is not his portion. Ọ na-edisivu onwe. Death is a portion of every man but pending the time. As chairman ụmụnna jee gị kpọpụta Papa John Paul. I mere gị chie fada mana ị nọ na seminarị ma fes achụọ gị. Achụrụ ya achụ na seminarị. Ugo ama m ebu m faịlụ onye ọwụla. Like na catechist. Catechist dey have provision na street. O faịlụ ọ. O jezi ọgwụgwọ oguchuru gwara. Kajide eme. Ama ka eze ọnwụ igwe ọma gbara ndị onwesa. Ka anyị kpọpụta Ifeanyi Junior. Ma ọ bịa were oche. Ya na ụmụnne ya. Ọ ga-awụ onye ga-adasa anyị ndọbịa ofu onye ọfụ ofu onye ọrịa asị ndọ. Mgbara n'ọnya mana onye kwesịrị ịsị gị asịrị gị ya ọ na-afụ ụfụ. The integrity movement. Anyị na-ekele unu demenụ. The Crusader Publisher, Odogwu, hey, there, man. Okay, now, Senator Ụba, the people's oxygen, returns back home. May his soul rest in peace in Jesus' name. Amen. May the soul of Senator Ifeanyi Ubah rest in the bosom of the Lord in Jesus' name. Amen. And Afubata Chief Dr. Sir Aiko Okonkwo, Okosisi Igbo niile, Chairman Canada Group of Companies, Lassa Industries, Lassa Beverages. Ọjị. Ọgaranya Chineze na n'ikpe ego. Ọjị. Kennedy Plaza, Odogwu. Aka lụsịara ụlọ chi were particulars chi Chineke. Oke osisi Igbo nnọọ. Oke osisi nnọọ. Oke osisi, President Classic Chapter of First Club International. You are most welcome, sir. As far as I know, pụta mma ama onye iru. Doings nwere level. Doings nwere level. Wọ́n sị na-apụta apụta mma amaghị n'ala Igbo nke a mma amaghị. Mana gburu n'ahụ. Onwe onye iwe na-enwe ya egwu. Mike, Mike pụta ka anyị baa n'ime ebe ahụ. Members of the fourth estate of the ring, the fraternity of women journalists. These are the investigative journalists and not mercantile journalists. And when they are mercantile journalists, every now and then, investigative journalists are people that can dig to the root cause of every event before publishing it. So that is it. They never embark on or have any act of journalism. St. Peter CMO Dalono, Ndide Ndide, okay? Ofu n'ime ndị ide pụrụ. Anyị ama anwụzi ọzọ ruo na onye ahụ eruo 150 years and above in Jesus' name. Amen. Ọnwa Ifeanyi Ubah ga-emechizi ọnwa erughị eru na CMO na CWO St. Peters. Can someone shout amen? Metụ onye nọ n'aka nri si ya na ọma m anwụchu anwụchu n'aha Jizọs. Metụ onye nọ n'aka ebe aka si ya na ọnwa ike abụrụ oke in Jesus' name. Metụ onye nọ n'azụ aka si ya nwanne m na ọ ga-abụ ending of 2024. Ngome tụba m aka sị nne m ma afụ 2025. Ka Chineke zee mere ụnụ niile n'aha Jizọs. Ndị nne ụnụ wụ the special people. Hey. Chineke kere ụnụ ọfụma. Akụshigo, Without akụshigo, ndị nne, amaghị ndị nna. Akụshigo ọnụ ụzọ Ọ eluigwe. eziokwu. Chukwu fụ ndị nne n'anya karịa ndị ọwụna. Ruo ụbọchị ụka nne ọgbọ na-ewu ewu. Ọgbọ na-agụrụ ụnụ, ọ bụ onye ga-aza mama. Ọkwa a na-agụrụ ụnụ sweet mother. Ọkwa ruo ụbọchị ụka nna were onye na-anụ ya. Ihe na-agụrụ ndị nna wụ ndị bụ nna mara ọrụ ha, ndị bụ nna mara ọrụ ha. Ịnọsị ha anawago. Nse ịnọsị ha anawago with King Estate. Ọ King dị fa. Anyị na-ekele the CMO, St. Peters, CWO St. Peters, the Afi Igbo, the Ikemba Front members, the Ifeanyi Ubah Campaign Organization, Ifeanyi Ubah Foundation, Integrity Group, all the groups here present. Anyị na-ekele unu menu. Anyị na-ekele beautiful ladies for Ifeanyi Ubah. Lady Ndom, ịmara mma, others put on specs and you put on spectacle. Ọkpụ ụzọ Igbo niile. Biko, biko, biko. Every town group here is fully represented, recognized. Peter Obi. Particularly the Ikemba Front members. God bless you people. God bless you people. Okwute ndị Igbo. Okwute ndị Igbo. Onye dike nne small. Chief Kenneth Adeloba, nwanne ya tọrọ amụma. Ladies and gentlemen, His Excellency Chief Dr. Sir Peter Obi Obi, Oguta ndị Igbo niile, Tony Oguta. Emeka Eze. Ọ nọ n'ime ha na onye ahụ the first vice deputy Ifeanyi Uba first time ọrụ. Anyị na-ekene the former running mate to distinguished Senator Ifeanyi Uba during the 2013 gubernatorial election, Dr. Prince Emeka Eze, Chairman Toronto Hospitals. Dr. Prince Emeka Eze, welcome you, sir. Eze Rubo, Eze Rubo. Right Honorable Chief Sir Chidoka, former Aviation Minister of the Federal Republic. Right Honorable Obinna Chidoka, member representing the Idemili North and South Federal Constituency. Chief Dr. Prince Emeka Eze, Eze Rubo, we welcome you. Makas Kitchen. They will just to have the one of the flag bearers on negativity. Yeah. His Excellency Chief Dr. Sir Chris Robert Ogige, our former governor of Anambra State. Yes, Ebubechukwu apụtago. Ebubechukwu Junior apụtago. Ebubechukwu Nnewi. Ebubechukwu Nnewi. No. Ebubechukwu the second apụtago, being accompanied by His Royal Majesty Igwe Dr. Sir Gerald Abonadike Mbamara, Eze Omania the Third, Eze Ojoto Odogwu. He is the chairman of one channel in terms of planning and execution. Your Majesty, thank you, sir. By their assumption or emergence at the podium, whoever wishes to come and say we are sorry or extend his or her sympathy, it is now or never, please. You could say the first son of the most distinguished senator late. No, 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 no. Second and third sons of the late senator, Chidumebi Ifeanyi Uba, and his younger brother. The first son is now coming. You can see him coming out from the entry gates. Money is stop on the big. So, one may say, one man can Here is the first son of the most distinguished Senator Ba, Ebubechukwu Uzodonwe. May his soul rest in peace in Jesus' name. I know Her Excellency Lady Violet Obiora, the global president of Ohanaeze Ndigbo Women Wing. Mommy, welcome, man. The sons of Ebubechukwu are now seated, and by the virtue of the emergence at the podium, everybody is expected to now please get ready to come and extend their condolence by doing the needful. The stage is not meant to be congested, please. Let's give them enough chance. If you know, put on your money, reach up from that stage. Reach on the stage, Abigo. Ụmụazị a na-agwa nna ha iwe na-ewe ka ha megharịa ahụ. Ọ dịrịzi. The soul of their father and our senator will be encamped in heaven. Triple barrel. Chief Ondakoro is a beautiful. They have come to do the needful. The enemy of Chuzo. The first, the sons of Senator Ubah. These are the cabinet officers of the royalty of Nnewi. Igwe Nnewi is here, and the entire cabinet officers. We welcome you all. So, go and sit down. Go and sit down. You are blocking the view of the church, please. Go and sit down. Hey, slow answer. Jerry Banana. Push on the bar. No, no, no. Police. No, you sit there. One of the river. That's the boy. That's ready. You don't know what I'm doing. Nke enyi. Orizu Motors. Orizu Motors. Ka ọ kwụrụ nke ọchị imo. Ọ kwụrụ nke ọchị imo. Then Okechi Doluo, Uduma Nnewi, Lambrusco, Lambrusco wine. Ernest Onyegbune, Icon Industries, Emeka Okonkwo, Art Swish, Honorable Chukwudi Orizu, former Deputy Speaker, Anambra State House of Assembly, Nwigwe. Then, Moralo, Sonic, Madoka Ilakale, Big C, Big C Odogwu. Big C Estate. All the cabinet, royal cabinet members are expected to please be entertained by the super VIP. As you can see them taking their entrance. Chief Ogobi, Odogo, GLK. Want to go for Ghana? Other man is ready. I know about the parishioners of St. Peter's Catholic Church of Nweke. Members of the Ikemba Front, very soon, the Peters boys. These are the parishioners of St. Peter's Catholic Church of Nweke. That's it, man. After our mother, only the sick, only governor, Odogwu. Yes, we go. Thank you very much, sir. Yes, you are doing well. The Assistant Laity Council, Monazoha, among the St. Peter's Foundation Hospital, the Assistant Laity Council, about my stainless, and commercial fabric worker. I don't want to anything. Yeah, don't know. Maybe say don't want them. I bịara ka anyị si hello and then decide ọrụ Na men ka nọ n'ime ebe ni ga ju men ju n'ime ụlọ achọdọ ịpụta apụta sef. Jesu mere ya ebere. Jesu mere anyị ebere. Ọ ma nwoke ma nwaanyị, chairman, welcome. Bye, boss. Vigilante, vigilante. Come. Vigilante. Nnewi Council nọ na tebụl. Kedu ebe Nnewi ebe a kiri ebe a let them press back. Ebe a na-afụ ụzọ. The Student Union Government representative from the College of Health Sciences, Nnamdi Azikiwe University, Okpor Nnewi Campus. Please proceed now, the course is clear. We look forward to seeing you before the table. The group of what? Are you ready? Ready? Are you ready? Student Union Government from the College of Health Sciences of Nnewi. The representatives are there. Special. The Obas. An assistant to either the state government or the first lady, I don't know. College of Health Sciences. But one. University, I think it was with the Anambra State government. I've been with the media team Ifeanyi Ubah. Your father was so forgotten. He contributed immensely and impacted positively into them. That's why they're here. Okay? The publisher of the Crusader newspaper, an investigative journalist. A journalist like no other. Very exceptional. Quite unlike some archive journalists who impact on the act of journalism. The condolence level is not free to wake up whoever wishes to come and say, we are sorry. In a moment, we're going to have the entertainment group from Ohafia, the Abraham dance. You can be taking it from there, please. You can be taking it there. Okay, Marco. I compare to Give us a chapel. Ladies and gentlemen, a human rights activist, a lawyer, and the solicitor of the Supreme Court, Chief Ladies and gentlemen, I'm one of the best local government chairman in Nigeria. Honorable Lady Amakobi, Iyomi Dome, Executive Chairman in the South. No, you lost your brother. Huh? Hey, God bless. Honorable Chief Dr. Sir Chidoka, former Education Minister. Right Honorable Obinna Chidoka, member representing the Idemili North and South Federal Constituency. Please Dr. Emeka Eze, Ezerugo. Bia, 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 bia. Constitute nous en sommes à Seba. Right Honorable members of the staff, Capital Oil and Gas, Honorable Chief Minister Chidoka, former Education Minister, Osisi Buna Nnewi, Ego Ejije, Ego Ejije, Agonomisis, Agonomisis, Ego Ejije, Jebia, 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 Chief Dr. Ifeanyi Okeke, the former Aviation Minister is here. Right Honorable Chief Dr. Chidoka, former Aviation Minister of the Federal Republic, Chief Minister Ifeanyi Ejiofor is also there, and the Honorable Member representing the company, Dr. South Federal Constituency. I'm working with it. Odogwu anya mmiri na-egosi ọgụbọdụbatara ike obosi na ụmụnne ya agụja agụja dị na lọya Chief Ifeanyi Ejiofor anụ ọgwụ olere ne Obinna Chidoka Obinna Obinna ka onye na-agụ egwu a nene mmanwụ aja nene mmanwụ aja nene mmanwụ ọwarụgaba aja nene mmanwụ Chief Oga, Chairman Star Rice, Anambra Rice, Nigeria. Ndị Igbo ndị Ikemba Front kelebe unu nọ. Kedu ebe unu nọ? The dancing women for Ifeanyi Ubah, we salute you. Ike Obosi, Ike Obosi, Ike Obosi. Right Honorable Obinna Chidoka, member representing the Idemili North and South Federal Constituency. Ebe ị na-aga ya eme ha kwatuo olu. The chairman of Small Pharmaceutical. Small. Chief Emmanuel Chukwuemeka Adeloba, Adelaka Chukwu, Manuel Bro, Wintepsa, Ọ̀dánù, ní ụmụ ebube Chukwu ụzọ, ụmụ asara asa n'ọbara Jizọs, ụmụ asara asa n'ime ọbara Jizọs, GLK, daalụ. Otugo, dependable and like to Senator Ifeanyi Ubah. Otugo, God will surely replenish you. Ladies and gentlemen, the executive chairman of Aguata Local Government, the mayor, God bless you. The mayor of Aguata, God bless you. Chief to the Honorable Chibuike Ofobike, executive chairman of Aguata Local Government, the mayor. One of the youngest mayors of our time. Onye si eme ka ekwesị akpụ ya. We have expert riders from Lagos State. Lagos Capacity, from Java. Lady Adano Sike, CMD. CMD, Abi. Managing Director of Federal Emergency Road Maintenance Agency. Okay. Okay. Where is the FEMA? Thank you, sir. Federal Emergency Road Maintenance Agency, MD. With 100 years now, we are. My mother. Okay. Okay. Bob Manuel Udogu. The General, Chief Chuma Zelibe, Happy aka. Faculty happy aka. The general. Odogwu. Ochie ihu. Honorable Chuma Nzeribe. Ochie ihu. Ndị nyere nsogbu na Anambra steeti bụ nwanụ. Ya, n'ibe m gwuru. Honorable Chuma Nzeribe. Ndị nyere nsogbu na Anambra mgbe ahụ. Ochie aka. I am the former chairman of Anambra State. I say no, Mazi Okechukwu Ejiofor, thank you for coming. The founding for His Excellency, Professor Okonkwo, Ugebe, my good friend, Chairman, United Nigeria. United Nigeria. Ọgaranya. Obiora Okonkwo. Nyanwe United His Excellency. United Nigerian Airlines. Professor Okonkwo, ADC Nigeria. ADC. Professor Obiora Okonkwo is here, Ugebe Anedo, Ugebe Idemili, and Ejison. Ejison, our brother from Morocco. He was very close and a dependable ally to most distinguished Dr. Oba. Yeah, Odogwu, Chairman Kosharis Group. Dr. Cosmos Madoka. Abiaka no, don't. Since no, no kwataro. Na nwunye m. I'm sorry. I na asunu. Ndono o. Ndono. I maro ka yesu we ka. Mana ka yesu we ke do. Afa m bụ J.I. Edison International Limited. Bebe ka eso ndo. Thank you so much. We got you, Maranzo. I na Dr. Cosmos Madoka, Ogo, Chairman Cosmos Motors Limited. Dr. Cosmos Madoka, Ogo, President Cosmos Motors Limited. Ogo, accompanied by Chief Dozeke Ikenga. Ogo, Ogo. Enyi nwoke ndewosa. I don't know about Chief Peter Kweme in the building. Ogo Ogo. Chief Peter Kweme, his wife, we welcome you. Chief Chief and Lolo Peter Ekwueme are very before the table. Ndị mmadụ hapụkwa n'ụlọ. Daalụkwanụ. Afọ m bụ Peter Ekwueme, Barrister Peter Ekwueme. Abụ m onye Oko n'Urumba North. Onye anyị lose bụ a very great mentor to me. And it was necessary that we come and show our concern. And it's a great loss to the family. Please accept my condolences for myself and from my family as well. I will be I know Chigozie, please come. Yeah. Oh, I got you money. So, iji wee kwado ife a na-eme, wee support all the family n'ife a na-eme, ana m enye 500,000 to the family. Thank you very much. Thank you. That was Barrister Peter Alex Ekwueme, the term of the first and former Vice President of the Republic. Thank you, sir. Let's be managing me judiciously. They came with a little microphone. Yes. Maybe a transfer, which I Yes. Thank you. Thank you. Thank you. Ladies and gentlemen, the security men, where are you? Chief Emmanuel Okonkwo, Chukwuma Okonkwo, His Excellency Chief Obi Obi Kubana, and his younger brother. Wadiana Obi Kubana Wadiana Nnewi, E-money indirectly, Wadiana Nnewi. What are you saying? The big one, biggie, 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 biggie. Never. Hey, what are you saying? What are you there? Biggie, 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 biggie. What are you saying? Biggie, biggie, biggie. Biggie, throw your bag. Biggie, biggie, see me here. Amadozora. Biggie, biggie, biggie. Member Kubala family. One years old, consider. Hey, money. I'm gonna come. Hey. Kerebe security na ndị vigilante nọ phone ndị mmadụ ya efosisi nọ. Anyị na-akwụrụ ka anabata honorable house member Representing Imo West, Right Honorable Barrister Ikegwuonu Ugochinyere, Ikenga Imo State. Yeah. Ikenga. Ikenga Global, not just Imo, but the whole world. Senior brother. PPM boss. Right Honorable Ugochinyere Ikenga Odogwu. Mega Abatu, Mega Suya, Mega Boss. I don't know what that is. Somebody will die, yeah. When you put Nazola Zobo, Shama Money Living Furniture. Isi Igbo, I welcome you. United Nations Peace Ambassador, Ambassador Dr. Sir Emmanuel Chukwu Okosisi, Ogbonfumele Elemu, Oṣebio, Orona Mori Abia. Chimo Okeke, right? Member representing the Dantolo of South Africa. Chimo Okeke, onye awokwu ọsa. Chimo Okeke, okwu ọsa. GLK, go. Jude Okwuosa, yeah, Jude Okwuosa. Jude Okwuosa. Yes, Nwuzo Douglas Benjamin, he has been buried, yeah. He has been buried, he has been buried. Country Home Industries Limited, the Director General of Senator Work Campaign Organization, Country Home, Chief Onyeka, there was a countryside. A big one, and the Platinum First Club International, Lagos. Jesus. A very special delegation from North Indian Progressive Union. North Indian Progressive Union. Hey, e-money, e-money, e-money. Ebube, ebube unu na-adụ too much. Eh? Ebube unu na-adụ too much. E-money na Obinna. Obi Igbo family from Ike Cubana, Obi Cubana. Obi Igbo family. Nwata a na-ayọ eze. Ebube unu na-adụ too much. Ọgụnụ. Hey, Ogono. Ogono. Makachukwu. Eh, Ogono. Jehovah bụ Chineke, onye nwe nwe. Onye ka phone ahụ? 32. Nke a dị 18. Ladies and gentlemen, may I acknowledge the presence of Honorable Sam Dr. Austin Ike Unity, Ike Raji, member representing Nnewi North in the Senate of Assembly, Chairman House Committee on Human Sports. Ike Soko, you are welcome. Thank you, sir. Arrival of our chiefs are to move us open more. Commando, start energy and gas, the welcome. Generate. Ah. SSK. No. Score. Chief Kenneth Adele. Agwezunma. President Forward Group. DJ, DJ, DJ. Igwe Gerard Mba Malo. Igwe Igwe Ojoto. Increase the volume. Biko na mo le DJ Biko, Biko. Hey. Good afternoon, sir. Chief and Lady Kelly Eletogo, Costco. Chief and Lady Ibrahim and Violet Obiora. Utochukwu, Edison Nigeria, welcome. Please obey your grandparents before you try to get entrance into the compound. Be mindful of the security officers here to avoid being harassed. Small! You're welcome. Small pharmaceutical limited. Odogwu na-achọ ịbata be ya. Ọ bụ na onye a na-ekwu anọghọ ya o. Ladies and gentlemen, the Secretary to the Government of Imo State is here. His entourage. Honorable Sir Chief Mike Atulongo, I welcome you. Her Excellency Dr. Lemi Ebere Ino Chukwuma, Mama no Sir Manani, Onugana Waleze, Foxman Innocent Group. Waiting for the body of the distinguished senator to arrive. Edison Obiora Junior, you're welcome. Huh? We are watching on the program that Africa's number one is still here. You know that's Africa's number one. Big C Estate. Imagine, I don't know. No, ah. I have forgotten the mother Jidona and Eba Tata. I have forgotten the mother Jidona and Eba Tata. I suppose they went the police needed Eba because they were and I look at the pass that discharge about. We can go about. We can go about. Please let the gates and inside trans be fully with contested, please. And comply with the public guards at the entrance gate. Ikenga, keep them protected if someone is looking for your place. Waiting for the body of the distinguished senator. Ladies and gentlemen, we got 10 minutes here. His Excellency, Professor Emmanuel Okonkwo, we got 10 minutes here. United Nigeria Airways Limited. Okay, yeah. We can make a record to you. One of the founding fathers of Nollywood here in Nigeria, Africa, and the world at large. You are welcome. The chairman, New Age Communications, the Prince of Fantasy, you are most welcome. Wow. The sir. Gentlemen, Mr. Keke, Right Honorable Engineer, Prince Chukwuemeka Orisona, welcome you. Sapata Bajaka, Nkendewi, you are most welcome. Big C Real. The Big C. New Age. Agree. You are most welcome. His Excellency, Chief Barrister Olisamete Akadubro, Odogu, former National Vice President of the Democratic Party, Southeast, and former National Committee. SAB. The voice of the media. God bless you all. God bless. Officers of the law, you're welcome. We are passing on further to the media minister in the building, the President, United Nigerian Airlines, Professor Abel Better. Welcome once again. Kosi. Kosi. Jee wetara m power bank na moto ahụ. President, Big Brothers in Norway, Comrade Membership Excellency, Odogu. Obiagokuro welcome you. You get the goals. We make a welcome to Chief Sir Vivi Orute, Omadeze of the Sioux, Leader of the community, Chairman of the main group. We also welcome the Civilian General, Honorable Chief Chuma Zeribe, the General himself, Right Honorable Chief Dr. Chuma Zeribe, the General. Men mount. His Excellency Chief Rajaka, I welcome you. Arajis. Rajis. I know Vivi is no longer alive, but Mark is here. Ah, Nnewi City. Okay, what's up? Mike is here. Vivi is still alive. He lives on. Okay, okay. Together. Stepping in for the Africa's longest serving leader, His Royal Majesty Igwe Dr. T.O.N. Orizu, Victor J.P. C.O.N. Igwe Nnewi Igwe, the Grand Patron, Anambra State Traditional Rulers Council. Ezugbo no. No. Ezugbo no. No. The President of Africa for now has arrived. Chief George Okezie Aneno. Obego, the President of Southeast to shut down here. I say, I know the whole us that if I obey me, ah, Alo Melibo. We also make a welcome to Chief Izundo Maduneme. Ah, Izundo Maduneme. Laris Holdings Limited. Laris Group, Miller Holdings. Chief Izundo Maduneme, I welcome you. Men who here. Chief Chukwudo President CEO of Wowo Marine Limited, I'll make a welcome to you, sir. Honorable Chief Sir Ronnie Okoli Ozioma, Apostle Miller Holdings. Good to see you, sir. As in ọgaranya kwa nne ma ọkwa nne ndị otu ya bịa mana ụbọchị ọ ya nwa ya afụ mmadụ nke si na Ifeanyi Ubah pụrụ iche. Men mountụrụ men niile nọ on ground awaiting his body to arrive his country home for burial, for final burial. We are waiting for his burial, his body to arrive his country home for the final burial. Ah. Ama n'ụzọ akpọchiena ọ ya echi okugo n'ilo. Ọ ya echi okugo n'ilo. Ọ ya echi okugo n'ilo, ilo ya akpọchigo. We'll wait for the final arrival on the to be committed tomorrow off I make a welcome to the mayor of Ekwusigo, the former transition and later secretary chairman of the local government area, Honorable Chief Dr. Duru Bello. Watch us. Welcome. Odogwu, Chairman Icon Industries. Ọkụ ya ebuda ya ka anya m na-emislead m. We thank God. God will bless you. God will bless you. Ladies and gentlemen, one of the biggest shots in Anambra State is here. The chairman, Edison Group of Companies, one of the most respected chiefs from Morocco in the Idemili South local government area, and his lovely wife, Dr. Lady Edison. I welcome you, madam. You could also see the former president of Ascombat and the former president general of the government, His Excellency High Chief Sir and Lady Sonny and Ogoma Ibanusue. Hey, President, Sonny Group of Companies, from Ogoma, American River. Immediately, the president, the group. Africans from the law. Man mount. Aile. Ebubechukwu ụzọ no be your mate. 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 Odogwu abatawago. Odogwu abatawago. Hey! The owner of our national product, that is Fox. Why did you? Honorable. Yeah. Why we shall not continue to do? If I no be your mate. If I no be your mate. Sọ̀rọ̀ akwamozu Ikemba ka afọrọ ụdị a. Sọ̀rọ̀ akwamozu Ikemba ka afọrọ ụdị a. Gwa m ebe ifube na ala ụdị a. Webe politician akwa na South East ifube na ala ụdị a. Look at everywhere. Shock. He shock. Man of the people. Man of the people. Man of the people. Ebubechukwu ụzọ global. Man of the people. Yeah, ebelebe ya egbu. The media and content maker like no other. God bless you. The billionaire media officer. Ah, Pepe, you're most welcome. You're most welcome. Ọdún mama. Ya gụrụ mmeri. Okay, ma. Onye na-ekwu ife ọ drop a drop ọ flag party ọ nọ na ọ flag ụka ya ekwu. Odogwu ala ndigo. Okay. Hello. Madam Doku, I know the ten or Madam Doku, I know the flag. Yeah, ebe niile chokwu. Yeah, Ogono. Yeah. Ladies and gentlemen, I want to make a welcome to the large number of distinguished senators of the Federal Republic, Assam, His Excellency Senator Engineer Ope, Senator representing Abia South, Senator Dume, Senator representing the Republic of Abia State. Chief Fellows of the world. We lost your friends who were supposed to be our guests, Senator Ben Phillips. Please do the rest. Yeah? Honorable Managing Director of Federal Emergency Road Maintenance Agency, Dr. Sir Emeka Abasi, our own brother from Femi, the welcome, sir. It was in collaboration with the North Distinguished Senator, attracting a lot of our multi projects to Nnewi to join us this afternoon. Na ha mepezienu gate ka moto a na-akpụzi enu na ahụ. Why ha ji eme like this now? Security rụọ n'ọrụ ha na ahụ. Ọ ha chere mgbe ndị mmadụ kwojuru kịta. This world is not a bed of roses. We now turn into this world by chance, by choice. Yeah, manage people now, do very difficult. Ebugbo n'ozu na na I'm like ka ndị mmadụ si adị ebe ife. Inevitability, the necessary end of ensuring equality. Nothing stops it. Chief Matthias and the Anụkwa na mmadụ ara anapụbe. The General Secretary of FHA Lagos State, and President of the Nnewi Community Lagos State. Welcome, sir. Welcome. BPM President. Na na ifukoro ife na-eme n'ime ebe a. Ndị security rụọ n'ọrụ na ahụ ga-eburu na ifukoro ife na ifukoro n'olu biko. Ifukoro ife na-eme n'ebe a biko. Ifukoro ife na-eme ebe a. The street general himself. Ma ọdụ mgbe akwazi siki na ike mba. Ndị niile nọ na geeti kụzienụ ka ebube ozu. Ndị niile nọ na-ekwuchiri na geeti pụọnụ n'ụzọ. Sịkpọ ndị amị ka ha pụọ ozugbo. Sịkpọ ndị amị. Ndị amị 5 nkịtị ya ekiri ya nwa ife a n'ebe a. Abụọ bụ ndị amị, ndị polisi bụ ife n'ebe anyị. So ndị amị. Ndị amị 5 ebe anyị, onwe ndị amị mfụ polisi na mfụrụ. Ego ife ndị mmadụ na-eme ebe a. Look at ife ndị mmadụ na-eme ihe. Ego. Yeah. The former National Publicity Secretary of Progressive Progress. Senator Victor Bechukwu is also in the building. DSS na ebe a, police na ebe a. Oge nwekwara onye amị ndị sekuriti si etu afọm ọlaịn, si etu afọm ọlaịn, ka moto a na-akpuo. Afọm ọdọbụ laịn ebe e nwere enough men on ground here now. Ndị polisi lọkụchakwa na-egbu na ahụ ọ ya wee aka ọ na-akwatu ofu onye ebe ị na-alụ ma anyị ihe timi ife. It's not a must that all the underscore officers shall appropriately in the venue. Please and please. We welcome Chief Minister Sylvester Okwuru, Chief of Staff to the Senior President of the Federal Republic. I welcome you. Very careful. Okay. Dalo. We are declaring the movement of our board to Senator's body. We proceed to the here. We are saying the first side. Na-efezi n'isi n'ife nna ọ dọrọ ka nkụo. Ọ na-efekasị n'isi. Si efezi n'isi n'ife nna ọ dọrọ ka nkụ. Ladies and gentlemen, allow the incoming governor of Anambra State, His Excellency Chief Dr. Sir Peter. Come. Everybody, thank you, the incoming governor of Anambra State. Ame Jennifer na-ekwo ekwo. Arrival of our distinguished Senator Engineer Baribe. Italia. Hey! Senator representing other South. Hey, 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 hey! The fourth timer in the Senate. Senator Dume is also there. I can see you, sir. Senator Chico David Omadike. Senator Dume in the most recent time during the tributes suggested that Nigeria should adopt or even accept her to replace the husbands in the red chambers. I want to which idea? What do you mean? I don't know why I Are we the cause or that we are the cause? It is the right time when we produce a government. And the Ahmadiyya is the man. Members of the APC, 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 APC. Why are you holding the flag? How many flag on earth? How is terrible? Allow me to fly. Nnewi City. The spirit of Ifeanyi Ubah still lives on. Hey, good one. The spirit of Ifeanyi Ubah lives on. Those in support say hi. I didn't hear you well. Those in support say hi. God bless you. Forever, the spirit of Ifeanyi Ubah lives on. I'm alive. It will never be intimidated. I'm a Jennifer. Members of the All Progressive Congress, the ruling party, the party that matters. I've video now. Stay clear from the entry the gates. If I had a male best. Hey, my get to get a better bit more member. Hey, good afternoon, sir. All the master. I don't know. Hey, Osho go. The Nnewi President, Michael Shinonzo, once again. You don't choke. Once again, sir. Akwa Mike can do on. I don't know even the mad today, yes. Voice of the go here. Voice of the go here. Allow the APC members to make their entry. HF meeting here. How can you tell me to stop camera here? How can you tell me to stop camera here? Why will you come and stand here? I'm talking to you. What kind of nonsense are you doing? Why will you stand here and start doing? I'm talking to you. What did I do? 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 Don't try me. I know why I'm not videoing you. I know why I'm not covering you. This thing is live. I know why I'm not videoing you. You want me to fear for you in the Nnewi here? If there was, I will cover you now. Nobody should go and occupy even one single seat there. Let us reciprocate the monarch. Triple chief. That's it. Over one. Where we my fool? Ozioma Bonina, Honorable Chief Honorable former chairman of South. Chief Richard Mizaba, Anyanwu, you're most welcome, sir. Sorry, sorry. Life